kwana m landlord. Ngwata anya onwe ife okwu. Ngwa kwuo ka eteka na onwe. Ọ dị ka na aba na-ekwu n'ofu akpa. Ọ ka m ọnụ nzu ekwube ka ama na ọ bụ ọsọ m ka o metụrụ. Maka na ife na-eme na ya ada. Ọ bago m na kidney. Hey. Thank you. Mara m ya eme ya o. Ọ kakwa mma. Ọnwa ebe a eji eje ka ewolu jebe. Ka ife a na-eme ka ọ kwụsị. Mana ọ dịkwa mma onye ọbụla si o si mebe onye ọbụla. Akwụkwọ onye mba si bịa nọrọ. Ka akwụkwọ onye anọkọta pụta wenye okwu m elu. Ọ ga-amụ be ma ọ na-amụ egwure. Ụlọ amụrụ onye mbụ. Mgbe landlord letara anya wee mee m caretaker. Ọ dịrị ka ọ kpụrụ isi. Ka afọ onye ọ na ya nọkọta welite m enu. Onye ọ na-we n'ime enu ewe nye enu. Iwetu ma na-ewetu ngana. Iwe nye m edebe ngụ n'enu. Iwetu ma na sino m ka a na-akọ atụdo ngụkwụ na ndị ala. Mba, ka onye ya pụta. Mpachi na-edupụta. Ike nkwọ. Ndị ala. Akwụkwọ ụbọchị ọzọ, agbara m ndị mmụọ ndị ala si ebe a wee gbaa. Unu jiri be m mere ama egwuregwu. Gaa ebe ada nwaanyị nọ. Ọkọ na nne ha ga-anyụ bịa dị m mma. Ife mere bụ na mama Ada na Chika anọrọ ya sita. Mgbe ụmụ na fa ji wee bata. Fa nwere ike iso na ndị ya eje meet fada. Nwaanyị uge. Ha. This one wey you dress like they go out. Wetin happen? There is a problem in the house. We are discussing. Okay. This one where you dress like this, where you they go? Did I say you go out? Come out now, they go out. I can't see sit down like this. What's the problem? You they talk as if say you know they for this house again. What's the problem? There is so many problems. What's in the happen? So as you day for this house, you never hear say they steal person clothes. You never hear say winch day for this house. I dey hear am now. Person go wake up in the morning, no go see the clothes wey in dry house. So wetin be the solution as una come see? Now waiting with the talk now, discuss how we go to take see Father, we go pray for us. Now good decision be that too. And more will do and fast. So the person I'm will call Father, make Father help. Thank you. Because even people dey this compound, they live so. So now the person be that. Okay. So what drop? Make we not take your time. Maybe you could go where you won't go. When you come back in the evening, we go so tell what you. of other tenants when no dey? Maybe of them don't go out. Maybe then when they come back, we go tell them what we discuss. Okay, no problem. When they come back, una discuss, una let me know. No problem. Thank you. Una well done. Bye. The guys will open and go. All the money. I won't agent no body for that bella. I will wine. I want to Mosob and Agaje. Mosob and Agaje, my whoop to a woman. Obulage, my one nature. One nature, come on. Major, I was going to know again somewhere. All the money. Camalantine, I don't know. There's no time to waste. Here, maybe come for Sister Chilaza. And we can move on. Oh, yes. No, oh, yes. Sister Chilaza. Yes. Oh, for the because ndị anụ anọrọ gị ebe a so sị ka mmadụ ka ebe ị rutebe go ka anyị nwee ike gasị ike. Oh, n'azụ ụlọ ụka. No problem. Gasị ka anyị nwee ike jebe ebe a. Ngwa no problem. Ha nọ gị ebe already. Oh yes. Ngwa. Oh. All the way to get all yours. Oh, the same sister. Hello, do that. Sister Chiaga, I am on Jim Gozoli. And when you can meet you, what are you okay? Okay. Oh, yes. Thank you very much.
fire. Fire, fire, man. So what do you? I am fire. When I go, no, fire. Fire. Fire, fire. Be free, be free. Hey, Jesus. I need to give you anything that I 55 verse 6. Let evil recoil on those that slander your people. In your faithfulness, destroy them all. Make a woman even more than anyone. I cannot get it if you're a mother to me. I see no matter who long I know go die your chair. Go see for me, go gather. I swear
sị na ya nyere anyị ike igozi nye anyị ike ibu ọnụ nyekwa anyị ike ịkụnye ma nye anyị ike ibu